Mosano, ndị ụkọchukwu niile n'ebe a, ndị sisters, ndị kwaya, biko n'aha ezuru ala Eze Nnabugo, n'aha ndị eze saa ndị hapụrụ ala n'aka, n'aha ndị ekwetasi ike, ndị nze, ndị ejiri biri, the stakeholders of Urara Clan, anyị na-asụ unu nnọọ, na-ekele unu na otu nsuwechi anyị n'ihu Chineke tata ka wee nwee ike mezuo mmemme iri ji uru ala. Anyị na-asị otu nsuwe juru anyị ọfọ ndụ, onye nwe anyị ga-esikwata azịza unu nwee ike nye unu amamihe nke unu eji wee na-akụziri anyị, na-agbaziri anyị dịka ma MCC wee kwu. We cannot do nothing without God. Uru ala n'aka Chineke ka anyị nọ, dịka o ji aba anyị na-eme anyị were Chineke wee bute ụzọ. Anyị na-ekele na-asị okwu nju bịa nke unu ga-eji wee na-aya aka ma n'aha Jizọs. Ihe aha anyị bụ n'ama ka anyị bụrụ ya n'ebe n'ụlọ. Nke atọ ọgbakọ anyị na-egosipụta tata bụ love. Ịhụnanya is an expression of love. Ịhụnanya kpọkọrọ anyị ọnụ ebe a. We should also help ourselves. Ọ bụ ihe dị mma ka anyị nyere onwe anyị aka. Ebe ọ bụla ị nọ, ị na-elerukwa nwanne gị anya. Onye kpọkọrọ anyị ọnụ ebe a sikwa taa kpọkọnata anyị n'obodo a, udo, ịhụnanya na ọganihu ga-abịa tọọ ntọala biri ebiri na mgbe ikpeazụ anyị niile ga-agbakọkwa n'ala eze ya n'eluigwe site na Kristi onye nwe anyị. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwe Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ onna dị nsọ.
etu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, ka a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke na ịhụnanya ya na Pope anyị Francis na Bishọp anyị Augustine na onye enyemaka ya bụ Thomas na ndị ichirichi niile. Chetakwazie ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụbọchị ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị site na Jesu Kristi nwa gị. Si n'isonye ya nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna dị ike niile, site n'ụwa ta ụwa niile. Ebe enyi na anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ejiri nkụzi nke okwukwe wee zụọ, gwanụ ka anyị were na nka obi kpee Nna anyị nọ n'eluigwe. Unu mgbe niile. Nyeritanụ ibu na ekele nke udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaa ruo na ndụ ebighị ebi. Tupu ọla mụrụ nna ya